No, see. It's already. Is it connected? It's connected. This one now. Small. Eziokwu ọnụ anyị na-ekele unu niile ụmụ Igbo ebe ọ bụla ị nọ wee na-ekiri anyị nwa afọ ana m ekele gị ị na-ekiri anyị ugbu a na YouTube ya bụ na Kpakpando TV anyị nọ na YouTube ugbu a ije na YouTube na-afụ ife anyị na-eme maka anyị si eme ugbu a wee na-atụnye ọnụ okwu nke gị ndị niile nọ na mgba obodo niile ebe ọ bụla unu ana m ekele unu niile ndị nọ n'ala Igbo ana m ekele unu niile ebe ọ bụla ị nọ na mba ụwa naanị unu ma ana m asị na ọ ga-adịrịrị unu niile mma maka na ya batago na nzukọ ndị Igbo ọ bụ ebe a ka anyị na-ekwu ya dịka o si dee jiri asụsụ Igbo akpa nganga maka na asụsụ Igbo ka Chineke ji gọzie anyị nke ukwuu wee ya anyị amamihe ọ bụrụ nke eji mara anyị ya bụ na asụsụ Igbo yele ka anyị na-asụ anyị kwuba okwu na-achọ itinye ọnụ n'okwu ọ bụ na ị chọrọ ịkpọ tinye ọnụ n'okwu ị ga asụ Igbo afọ gị ga-abụrịrị afọ Igbo ọ bụkwa na ọ bụ na ịbụ nwanne anyị mana ị na-ata aka anyị na-eti n'ịmụ Igbo asụ ọfụma ị na-ejikwara asụsụ Igbo wee na-atinye ọnụ n'okwu ka o wee kwụọ anyị omume maka na nke anyị bụ nke anyị nke ha bụrụ nke ha abụ m Chizzy Ani mụ na Obiora ga na-atinye okwu ọnụ n'ụbọchị nke taa maka na ogwu ego chinchim gịnị ka anyị na-ekwu mba awa mba afọ na-akwarapụ ka afọ a si bido na ihe dịgasị megasịrị n'afọ a n'agbanyeghị na o mere a na-abịakwa n'afọ a ọ dịzị ka alụ mpụ ajọ ihe na-abawanye gịnị ka a ga-eme n'agbanyeghị na ọ na-abụ o ruo na mba oge ụfọdụ n'afọ ndị mmadụ a na-achụ ego n'ike ndị mmadụ a na-eme ihe dị iche iche ndị mmadụ ejiri awụwọ dị iche iche ndị nnapụ ejugasị ebe niile mana dịka o si adazi ugbu a bụ ka anyị ga-esi nakwa ka anyị ga-esi wee gbanarị ya obie n'udo bụ isiokwu anyị nke ụbọchị nkịta alụ na-abawanye n'ala anyị ụmụ alụ na ajọ ihe na-abawanye n'ala anyị na nso nso a ka nwata n'obodo Enugu mụrụ aka ọrụ na-achọ ndị mmadụ mma nke ukwuu anọgide kpọọ ya na-achọrọ inye ya ọlụ kemgbe ahụ a kpọrọ nwata jebe n'ebe a chọrọ ka enye ya ọrụ wee zutezie ndị ahụ ihe a ka a nụdebere ihe ọzọ a na-anụzi n'afọ bụ ozu nwata ndị a na-atọli ugbu a dị agụba ya chi ga-eji chi ka abụọ ihe na-emegasị n'ala anyị ugbu a ọ na-agba ya mmiri wee na-asị ndị mmadụ ọmazikwa na Chukwudị ndị mmadụ ọmazikwa na Chukwu kere ha ndị mmadụ kwa ọmazikwa na onye ọbụla mere alụ na ọ ga-afụ alụ ndị ọmazikwazi na ịkwafe ọbara adịghị mma gịnị mere ndị mmadụ ji eme ụmụ alụ a niile na ihe a niile bụ isiokwu mụ na gị ga na-ekwu n'ụbọchị nke taa ị ga-atinye ọnụ maka na afọ na-akwụ kwarapụ ka ị ga-ezi jiri kpachapụ anya n'agbanyeghị na ihe mgbu karịrị ejikwana na ihe mgbu karịrị na ịnọ na ụbịam ma ọ bụ ihe ndị ọzọ wee meminabazie mmadụ kedu ihe ị ga-ekwu gbasara nwata mụrụ ọrụ aka na-achọ ka ọ dịrị ya na mma akpọzie ya si na a chọrọ inye ya ọrụ o wee bụziri na ọ nataghịzi ọ na-eme n'ebe dị iche iche ma ụmụ nwoke ndị na-akwọ ụgbọala ụfọdụ abanye ụgbọala ha agaghị afụzi ụgbọala agaghị afụzikwanụ onye
na-akwọ ụgbọala ihe dị iche iche na-eme. Ụfọdụ bụ ndị a ga-akpọ site na ozi nzikọrịta n'ọwara nzikọrịta ozi maọbụ akpọ n'ekwentị na-achọrọ inye mmadụ ọrụ. Ndị ahụ ejebere ka afọ onye na-enye ha ọrụ ha jezie ha agaghị anatazi. Ka a ga-esi gbochie ya bụ ihe m na gị ga na-ekwu n'ụbọchị nkịta. Mana na-egbughị oge, Obiora, ekele gị, kene ndị Igbo. Ụmụ Igbo bụ Igbo, anyị ekene unu, ekene m unu. Chizi olugo mgbe nzukọ Igbo mgbe Igbo ji ekwu ka ọ si wee dịrị fa. Dịka ị na-ekwu maka ajọ ihe a na-eme, ọkwa na oke ọchịchọ bụ ihe na-ebute ajọ ihe a. Mgbe a sị na a na-eme mgbe a na-echeta ọmụmụ Kraịst dịka ndị ụka si wee kwu bụ mgbe ekwesịrị na-eme ihe ọma, mana ya bụ ihe ebuterela ya ihe ọma maka mgbe a ka ọtụtụ ihe ọjọọ si apụta ka ya jee n'ụlọ gosi na ya enweka ego na ya ka emebe ọfụma. Ọ bụghị sọsọ emume a ka a na-eme. Ụfọdụ na-eme emume dị iche iche, afọ na-akwarapụ. Ụfọdụ na-achọ ka ha chụọ afọ ka ejiri ihe ọzọ banye n'afọ. Kwa mgbe ụfọdụ na-atịgasị mmemme dị iche iche, mana ọ na-ebido na mba. Oge ahụ ka ụfọdụ echeta na oge a ka oge ụfọdụ anọ na-agba ofe ogori maọbụ na-eme ụmụ ihe dị iche iche, mana afọ na-agụ otu a ha echeta na afọ agụbago na ihe ha kwesịrị ime na ha emeghezi ya. O wee bụrụ ihe na-ebutegasị ụmụ ihe a dị iche iche. Mana dịka isi kwuo, anya ukwu na mmadụ ga-achọba ọrụ maọbụ na mmadụ mụrụ aka ọrụ, akpọ ya sị na achọrọ inye ya ọrụ, emezie onye ahụ ejebezie ka ya na onye ahụ na-chọrọ inye ya ọrụ wee fụzie. Ọ bụziri ndị ntọrọ ezukwuzie na dịka ndị ahịa mmadụ wee tọziri onye ahụ. Kedu nke bụ anya ukwu dịka isi kwuo? Anya ukwu m na-ekwu bụ ndị ọgba aka achọ ihe dị mma, ndị ngana mana ihe dị mma na-agụ ha agụụ. Maka na mgbe ị dị ngana ime ihe bara uru ma ihe dị mma na-agụ gị agụ, ọ mgbe a ka ị ga-etinye aka n'ihe ọjọọ. Ọ bụrụ mgbe ochie, o nwere mgbe a ga-anọkọta asị ka ekpo alụ ahụ. Mgbe m pere mpe n'obodo m bụ Amaokwu dị, awọrọ mgbe a ga-apụta na oge ekeresimesi ụbọchị nke 27 asị na a ga-afụ oshi. Onye ọbụla ma alụ onye na-ezu osi ya were akwụkwọ depụta, ọ bụghị onye ga-ama onye wepụtara ibie. Mana ị na-ede ịmalụ na ị ga-akọwakwa jide ihe njinaka gosiri na onye ahụ na-ezu osi n'eziokwu na onye ori ka ọ bụ. Wee depụta ndị na-ekpe ajọ agwa na-ezu ori, ewelu jide ha ofu n'ofu. Achọpụta na ị na-ezu ori n'eziokwu, emesie gị ike. Ọ bụrụ na n'itinye emume moto gị aka gị n'ọbara, edosa gị ebe gị ejeghị anya. Ya na-ekwu bụ ejemezie ya. Ụmụ nwaanyị ama mma akpọrọ gị jemedo oge ọfụma ka ndị ọzọ wee mee gịnị wee mụrụ ihe alụ belata mgbe ahụ. Mana kịta asị gị ụka nke a jikweme. Ọ bụrụ na Igbo si otu ha si achụbu ndị alụ chụwa ndị alụ, kịta wepụ ndị isi a na-asa, enwere m olileanya na alụ a ya kwụsịnata. Ọ dị mma. Ụnamnụ ka Obiora si wee kwuo ya, ọ sị na ọ bụ anya ukwu. Mana anya ukwu dị gịnị ka a na-achọdị? Isi na mmadụ na o were anya ukwu, ụfọdụ bụ ndị dịka isi kwuo ebidogo n'ezinụlọ, maka na ndị na-emekarị ihe ugbu a bụ ndị ọgbara ọfụ. Ihe ha na-afụ na oyoyo, ihe ha na-afụ na obodo dị iche iche, ihe ha na-afụ na ka ndị ọzọ si mee na akụkọ ha na-anụ, ewezi onye chọrọ ịta afụ, ewotuo ya bịa wotute ya na ezinụlọ. Maka na ụfọdụ bụ ndị nne ha na-asị ịfụrụ ife ọgbọ gị na-eme, ịfụrụ ka ha si eme ya. Dịka anyị si ekwu ya, ndị ọgbọ anyị na-ekwukwa ya ugbu a, onye ọgbọ na onye ntorobịa ọzọ bata, ajịbọ wee bata ebe a. Ajịbọ, nke mbụ, daalụ nnọọ.
okwu anyị na-ekwu ugbu a bụ okwu anyị ukwu na ihe na-eme ndị ụmụaka ụmụ nwanyị ndị mmadụ na-agba mbọ ha na-agbachi mbọ ike ha jezie na-akpọrọ ha ka ihe ọrụ maọbụ ebe ha na-achọ ọrụ ụfọdụ ada anatazi dịka afọ na pụkwara aja bụ gịnị ka ị chere na uche nke gị na ya na-ebute ụmụ ihe na-alụ arụ ebido na-eme ugbu a na-akalizi na-amụbazi n'ala anyị ugbu a Chizana nke bụ eziokwu bụ na mmiri juru awụ ọnụ mana anya ma nji maka mgbagbu wee ghara ọkụ. Ọtụtụ ihe na-akpata nya bụ ihe maka na ebe ọ nọ ka njọ bụ na o rute mgbe afọ na-agwụ, mgbe ahụ ka anyị na-anụ akụkọ ọjọọ dị iche iche dịka nke anụ anyị na-akpa maka ya kịta. Ị ga-afụ mmadụ o bido na mbido arọ o nwere ihe ọbụla bara uru ọ ga na-eme, onye ahụ tupu n'ụlọ ọ bụrụ na ọ na-azụ ahịa, ọ bụrụ na o nwee ọrụ ọ na-arụ, ọ bụrụ na o nwee ihe ọbụla bara uru ọ na-eme, mana o rutezie mgbe afọ gwụwa ọ chọọ ka o buru ọkwụte ekene eze na anụ ụlọ, ọ chọọ ka o buru akpa ego bụnarị ndị be ha. Maka na ebe ọ nọ ka njọ bụ na ihe anụnwa niile na-emekwanụ bụ na ọ na-agbata anyị ka ọ dị, na-agbata anyị ka ọ dị. Ya bụ ihe emego ọ dịzie nnọọ ka jebe adọrọ mma, anaba adọrọ mma. Maka na kwa ụbọchị otu a ka ị ga-esi na-anụ akụkọ ụmụ okorobịa na-egbusi, ụmụ agbọghọbịa na-egbusi. A ka bụkwa anyị nwa bụ ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ihe na-egbu onwe anyị maka na a na-achụ ego n'ike. Anya ukwu na a na-achụ ego n'ike, ị na-achụ nke ị na-edobere. ụfọdụ asị na ha na-atụ ọrụ ha bụzi ịmụ ọrụ aka ma ọgwụ akwụkwọ ọ bụziri ịtụ ọrụ na a na-atụ ọrụ na a na-atụ akwụkwọ. Iwe na-ajụ ịtụ ọrụ na ịtụ akwụkwọ ọ bụkwa na gịnị? Eje ebe a ga-eje asị gị na ọ bụrụ na ị chọrọ ka ị nweta ego mgbe dị ụta na gị je chọta fudrọs mmadụ, ị chọta nke anụ ụmụ nwaanyị na-awa n'ukwu ma a na-afụ ntụ ha na ihe a niile ka a ji achụ aja, na gị ji ebe dị ụta anụnwa ihe mmadụ si na-arụ nyepụta na gị tinye ya n'ọnụ mana gị were agwa ihe dị ụta na o rute izu ụka one maọbụ one ị bụrụ mmadụ ịbụ ọgaranya. Wee na-ajụ na ndebe anyị onwe ka a si aweta ego n'ukwu osisi, mba o nwere ka a si akpata ego dị fecha. Mana ebe ọ nọ ka m njọ na-akwa m arịrị bụ na ụmụ ikorobịa ibe anyị na-eme ya. Maka na ije n'ime ogbe dị iche iche efe ka ndị mmadụ na-akpa komkom na-agagharị. Chizana mgbe mpempe na Ebonyi Paint Road na Gariki sọsọ ofu onye ara ka anyị ma Chibuike Ọmọgwude na maka anyị na-apịa mgbe anyị pempe ya bụ onye ara ka dị ndụ ruo kịta. Mana ịbazie n'ime ogbe dị iche iche efu na ndị ara ka kwụsịrị ma ndị isi dị mma. Maazị onye isi dịzi mma. Ọ bụrụ ebe dị iche iche ụmụ ikorobịa na-etinye aka na a na-achọ ego ọsịsọ, ego ngwa ngwa, kama ọ ga-adọ n'ite ka ọ dọrọ n'afọ. Ihe a na-emebi maka na ịtụgo aka n'ezinụlọ. Nke bụ eziokwu bụ na ndị nne na nna so na ndị na-akpata ya bụ nsogbu a na-ekwu okwu ya. Maka na ị ga-anọ n'ebe ibe mgbe oke etiri mkpụpụta si na oke nwa ya egotego ụgbọala, ọma nke gị etinye gị ọkụ n'ike si gị na gị mee ya ka ọ dị ka ụmụ nwaanyị ibe ya, ma ha ga-akwụ ọnụ wee gbaa Krismas. Na gị na-ene orugo mgbe a ji eje nzukọ Ọgọst, onye nke anụ wee egotego Hollandis, onye nke anụ wee egote George. Ịfụkwara ụdị ọgbọ anụ ya na-agba ọgbọ gị na-agba negoro ụdị ebe obi na onye alụọla na nne ya ụlọ nwa bụ nne enwere ike ịjụ onwe ya kedu ihe oke nwa mere je kpata ego. Ọ ga-akwa egide nwa ya ọkụ n'ike emezie nwa ya ejeghị ụzọ, nwa ya ejeghị ụzọ o bụrụ nya bụ ego bata nya bụ nwatakịrị gị na ya bi ọnwa ole maọbụ one o bụrụ ebe ọ bụla ihe ọbụla ọ na-eme akpọsa nke ọ na-ele ele osibe gị pụọ ọnwa na-abụ o bụrụ ụgbọala nata ikefe abada ike n'ụkwụ wụsara ya na anịsị azọba ụkwụ na nwa m ebute gị ike na nwa m akpata gị ego. Maka na nwere ọzọ onye ọbụla na-ekwu na ịkpata ego ka ọ bụ ibute ike ọ ya ego bute ike.
ibute ike ka ọ bụ ifu na ọnya nwa bụ ihe na-ememi n'obodo anyị nke bụ na mmadụ na-apụ kpachiri obi n'aka nwa agbọghọbịa ji obi ya niile pụta mụọ ọrụ aka ọ chọghị ịkwagharị ọ chọghị ije buru ndụ ya niile tie na ebe nwoke maọbụ mmadụ ibe ya na ha chọrọ ịda na-alụ ọka ka a na-akwụ ya ụgwọ Ajịbọ ewe okwu ịma dịka anyị na-eme ụka ofu onye kpọrọ m si m chizim za ya ọ sị m na-ewe ihe a chọrọ ịkọrọ m na ya jere n'ofu ebe wanụ na nke dibịa na ya chọrọ ime awele mgbe si ya nsogbu adị na a na-eme ịchọ ime nwere dibịa ma ihe ọ ga-eme ọkwara gị ihe ọ ga-eme ọ sị na ihe o ji ewute ya bụ na dibịa na ya akwụrụ dibịa nde naira maka ndị na-anaghị ata aka 1 million mana onye ahụ chọrọ ka o wee awele njụọ ya si ya iwere 1 million nde naira kedu awele ọzọ ị na-achọ kedu ụdị awele ọzọ ị chọrọ ibunyere mmadụ ofu nde naira ya awele ego ole ka ị ka na-achọ gịnị ọzọ ka ị na-achọ ịfụ na ụfọdụ amachaghị ihe emecha ihe ahụ ọ sị na kemgbe ahụ ya mere ya na-ewebeghị ihe afọ isi a na-enwenụta ka ịfụ ihe n'ọdịda ka ị kwesịrị ịda na onye ahụ na-alị gị iwere ụdị ego a ị ka na-achọ o wee bụrụ ihe a na-akwụ maka aya ukwu ọ bụrụ ego na-akpọrọ gị ji gwọrọ gị ihe na ewere ebe onye ga-agwọrọ gị ọgwụ ka ego na-esi n'ebe ewere ebe ego a ga-esi apụta ndị ọba ego etiti ikonoma dịka Central Bank ikuku ilu ebe ahụ agbarie gị akpọchiri ewere dịka ị ga-esi wee nọ n'ụwa jee bupụta ego ebe ahụ agwụrụ ya agụ ị ga-alụ ọlụ bido n'ụtụtụ tụtụba tupu iwe ego onye ọbụla na-asị gị jee weta nke a jee weta nke ọzọ ka emere gị a ga na-asa gị isi ime ihe a na-agbọ ya imesie ike ọ sị gị na imeghazi ihe a ka ya sisi gị mee ya o nwee ike maka tupu onye ahụ anapụ gị ọ ga-eyere gị ofe ọ ga-atarị gị ofe afọ o nwee ike sị gị asakwa n'ahụ ga-asakwa n'ahụ ga-ejikwa n'efe saa ahụ maọbụ ga-ejikwa n'ụtụtụ saa afọ maọbụ ga-ekenekwa na mmadụ ịma na ọ fịara arụ gị na mmadụ bi pụta isi na ime ahụ ekene mmadụ maọbụ ga-afụkwa na mmadụ ahịa o nwee ike ịkụsi ike ọ sị gị ewe ka mmadụ ji kene gị tata isi ya na nke na-apụtakwa nne gị kene gị fọrọ nne ọbụghị iji aka gị mebie ya o wee jiburu ya n'ihe anyị na-ekwu bụ ndị a niile a na-asị isi na-ewere ọbara na ị ga-eje weta nke a weta nke ọzọ ụnụ hapụ kene ndị na-agba mbọ na-ewere ego ụdị adị ịchọ ime awele ikpe ekpere kedu ka ị ga-esi wee iwu ha ọrụ n'aka iweghị ihe ị ga-asị Chukwu bịa sị achọrọ m ịgọzi ọrụ aka gị kedu ụdị ọrụ aka ị ga-asị Chukwu gọzie isi na ị na-atụ akwụkwọ na ị na-ezu nke mmadụ ị chọọ ka ọ dịrị gị na mma izutazi ya ị na-ezogharị ọ dị ma ụfọdụ mecharị e nwere ike zụta ego a niile mana agaghị apụta a na-ezogharị ezu ebe a zuo ebe a o mekarịa nganga o nwere ike ọ bụrụ afọ 3 ma ọ bụ afọ 5 onye ha nali Obiora kedu ihe ị ga-agwa ndụmọdụ ị ga-enye ndị mmadụ ọkachasị ndị a ndị na a na-eweta ebute ego mbute na ọ bụrụ na akwafu ọbara ọkachasị ndị a ihe Ajịbọ kwuru ụfọdụ anaghị ebido n'oge tụba ihe a ụfọdụ anaghị ebido na afọ ga na-agụ ọ na-eri na-akwari na-emegheri o ruzie ka afọ na-akwụkwarapụ ịfụzie nwoke mmadụ ọ dịba ya ọsịsọ mana oge afọ na-ebido ọ gaghị ama o nwee ike ọfụ Ajịbọ na Ajịbọ na-agbawa akwa ọ gaghị ama ụdị afụfụ Ajịbọ na-ata abalị na efifie ọ gaghị ama ka o si ejiri oge ọ na-eji ụkwụ akwụtọ ya agụụ na-achọta ya ọnụ ewere onye na-afụ ya ewere onye na-afụ chizi oge m ji ụkwụ si na-achọrọ ịdịka achọghị iji ndidi agaghị afụ ka Obiọra ka agụụ na-echi ya ọnụ n'ala oge ọ na-eji ụkwụ eji ụda ekede ụgbọala ya agaghị afụ ya ịgbanwe ụgbọala na-akpagharị afọ Obiọra oge ahụ abịa asịba na a chọrọ ịdịka gị a na-ekwu ya na gboo ndị nna na-asị na aka aja na-ebute ọnụ mmanụ
ajibe ekwugo ya na ndị nne na nna ya na ụta dị ala ndị niile na-eje nne oyoyo na ihe ndị ọcha na ọya ka mma na ha hapụzi ihe anyị ka anyị si azụ ụmụ anyị ka anyị si ebi ndụ ji nwayọọ nwayọọ na-atụtụkọ hapụzi ya na-eme ihe ọzọ. Obiọra biko gwanụ ndị a ma ewu ike ọ bụrụ na ewugo ebe mana a na-agba onye weta ihe a ebunye ya ego ewe ebe a na-agwọ ọgwụ ego n'uche nke gị. Ejirikwa m n'aka na ọ nwere ebe a na-agwọ ọgwụ ego. Onye sịrị gị na e nwere ebe a na-agwọ ọgwụ ego, ịgwa ha ọgwụ ego eju ebe niile, ọ bụkwa ihe mere eme. Maka na onye na-agwọrụ gị ọgwụ ego one ka o ji. Ọ sị gị na ya mere iwetara ego nke a eme nke a mee nke a mee nke a igo ụlọ niile dị n'Enugu ụlọ one ka o nwere. Ka ọ ego adịghị ya mma. Ihe dịkwa na ya bụ na onye ahụ gburu ka agba. Ị na-ekpegoriri Olisa bi n'igwe ya gọzie gị, ọ ga-ewekwa ihe ị na-eme o wee gọzie gị. Ọ dị ka ihe a ji gbọkwuru na a ya ata ndị nne na nna ụta. O nwere ebe a bịara ụka wee ruo oge a na-eme akụkọ ọgbụgba ama, ofu nne wee pụta, praise the Lord, asị haleluya, unu sọkwa unu kene Chineke na nwa m nwoke butekwara nnukwu ego na o jizikwe nnukwu ego na ọ na-apịtazikwa yahoo kọmputa akasị gwa akwụbala ya aka a na-akpọ aka maka gịnị? Maka na o wetara nnukwu ego tinye na envelopu buo ibu wee tinye wee ngwa aka na-apịtaba ego na yahoo efukwa ebe ya bụ ihe si wee na-aga. Mana ọ bụrụ na ndị mmadụ gbarụrụ iru wee si ya bụ nwaanyị na ịbụ ajọ nwaanyị na ịbụ ajọ nne gị dụọ nwa gị ọdụ, nwatakịrị ajụ onwe ajụ mgbe nne ya bịara si na ihe emere ya na ekwupụtara ya anị na ya jere ikwu na ị na-apịta ego na yahoo a bụkwa ajọ ihe. Mana maka na akpịrị ego anaghị ekwe anyị, mmadụ ezuo ori gbuo mmadụ mee ihe niile o bụ ha na ego bịa n'ụlọ ụka ma ọ bụ bịa n'obodo achịkwa ya ha bụgoro nke ma ebe niile ma ndị enyi ya agbanwe ebe niile. Ewezi ka isi jiri ndidi si mba na obere ọrụ na ị ga na-azụ afịa ya ụfọdụ ewe onye sịrị m na a chọrọ ibido ahịa, nsị ya nsogbu adịghị, kedu ka ị ga-esi wee bido ya? Ọ sị na ya chọrọ ibido ya mana bekee a na-asụka na ha chọrọ ibido ya na big way. Nsị ya ị na-ebido ya ị na-big way na ihe nweta big way na ị chọrọ ibido ya nnukwu. Ise ị na-ebido ya nnukwu iji ọnụ. Ọ sị mba mkpọje ya n'ebe m tọọ ga-emeli ya ihe ga-emeli ya ka ego ka ebute ike ajebe wee ebe ịma a na-ebute ike ịma maka ajụọ m ụdị ihe a niile na-asị na bụrụkwa ụdị a ka mma onye na-asịkwa m na-ewe ebe a na-ebute ike mụ amara ebe a na-ebute ike o nwee ike ajebe ịma ebe a na-ebute ike ọzọ dị ka ibe ya bụ ụfọdụ na-eche ha na-enele maọbụ na-anụ ọnụ anyị maọbụ na-afụ ihe na-eme na ụmụ ihe eji ezikọrịta ozi a na nke gbara ọfụ ozuru ụwa ugbu a Facebook maọbụ Twitter maọbụ Instagram na ihe niile afọ ndị jere bite akwa na-eyi a na-akpọ ha celebrities a na-akpọ ha egbe ụfọ a na-anaghị akpọ ha echere na ndị a da-ata afụ biko ụdị ndị dị ka anyị ozuola anyị oke. Nke izizi bụ onwere onye o zuru oke maka na ụwa ka anyị nọ, ụwa abụrọba anyị, onwere onye o zuru oke. Ụfọdụ chee na ayada ewere na ayada ata na ofe afụfụ adịrọ ọmụmụ afọ bụ ebe a na-eji ebute ike maka na nsị na a na-esite n'ụlọ ama mma apụ n'ama. Ya bụ onye ahụ ga-asị gị na ọ ga-ebunye gị ike, eche na ya bụ onye ga-efugodo ụzọ mee ka ndị be ha niile bute ya ike. O bunyechie ndị be ha ike, o bunye ndị be nne ya, o bunye ndị be nne ya, ndị ọgụ ya ya nwere onwe ya ebute ya na onwe ya eburu. Onwezi ka esi na-ekwu maka ndị be ha akpọ ha ndị bụ ike maka na ndị be ha niile mere gịnị ike ndị bụ ike. Ị na-aghọta ihe anụmanụ na-agba gị.
ọzọkwa bụ na ekwuwe maka ihe onyonyo a ya bụ ihe etinyego ọtụtụ ụmụ ntorobịa na magharịa maka na ịbịa n'ihe onyonyo o nwere ọnụ n'ime ndị anụmanụ na-ewu ewu ga-abịa gosi gị mgbe ọ na-ata afọ maọbụ mgbe ọ na-ebe akwa maọbụ mgbe ọbụla ọ na-eme ihe ụfọdụ ka na-atakwa afọ ahụ o ji kpata ego faje ebe alụ nwa ha na-eje faseti inye onyonyo fabụrụ sọ mma amazi ya abịa tinye ya n'ihu ọchị na mmụọ onye ọbụla a na-agba nkiri ọzọkwa dịkwa ka ibe ya bụ na ụfọdụ ndị anụnwa a na-ama na-ewu ewu na-abụ ndị anụnwa na-emebe akwa bụ ndị na-akpọ ha a na-eje ebite akwa si ha ngwa bịa maka na ama gị na m ga-eji gị wee ree afịa ma ndị ụgbọala maka na ije n'ihe ọbụla ha dere ede fa na-edechi afa ndị kponyere ha nya bụ akwa ndị ha na-erere afịa mana ụmụ ntorobịa enwere ike ije ka ha nebanye anya na ya bụ ihe sọsọ ihe afọ bụ ihe onyonyo asị gị na onye nke yi nka na ego na onye nke anụnwa a na-ere akwa na onye nke anụnwa yi na onwe ka esi tụgharịa gbanwee nya bụ akwa ka ọ bụrụ ego na ike egote ụlọ niile dị na mpaghara GRA onye ewusi ebe niile mana o nwere onye ọbụla chọrọ ịtụkwu anị wee duo onwe ya ọdụ wee jukene onye anụnwa kedu mgbe o bido kedu ụdị afọ ọ tara kedu ụdị afụfụ ọ tara kedu ndị nyere ya aka kedu ihe one ma one ọ gabiga mgbe ọ na-agbago ajebo ka m ịma tata ị chọrọ ịkọwara ndị mmadụ na-anaghị afụ ihe a na-achọ ige mbute anọgoro m na ọlụ a nọtee ya aka anọgo m ọlụ a nọ ma oge a na-ebido onyonyo nke akpọrọ Nollywood ajebo ụfọdụ ndị a ha na-afụ n'ogoro afọ 30 ewe ụfọdụ ndị na-ada afọ ha na-ada mgbe ugbu a efere egwu mgbe ha kpọrọ ha ji ụkwụ ụfọdụ ji ụkwụ site dịka ebe a anyị nọ luo karịa emene ụfọdụ ji ụkwụ luo ihe dịka Ebonyi ọ bụrụ na Lagos ụfọdụ na-ama ebe Lagos na Alaba dị ebe ha na-achọgharị ndị ga-enyere ha aka aka ọha ọnụ akọrọ ha ekweghị ụfọdụ jegericha ụfọdụ bụ ndị dịka ga-akpọ achọghị m ịkpọba afa mana imirikiti ndị a na-anụ afa ha ugbu a tiwagoro bụ afụfụ ha tara ha ji jide afa ha emebi ha afa ha wee na-atagide afọ a ụfọdụ akwụọ n'egwu karịrị 30 tupu ofu wee daa ụda wee bunite ha enu mmadụ one ga-ewu ụdị ndidi ha ụfọdụ achọghị ịfụ ụdị a niile wee wee ndidi a jisie ike ife ha ji jisie ike bụ na ha ji eziokwu jiri ekpere ekpere ahụ na ọlụ aka ahụ iji bụ ihe ga-emepere gị ụzọ ọ bụghị ịgwọ ọgwụ ego ya bụ na ndidi ụfọdụ adịghị enwe ndidi ihe ụfọdụ na-achọ ịfụ bụ ozigbo ozigbo maka gịnị akwụkwọ alụtụkwa aka na ndị a na-asị isi ndị na-asị ozigbo ozigbo bịa were ozigbo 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 na ịtazi n'afụ na ekwesịrị ịta afụ na ụfọdụ asị na Chineke ha atachana ha afụfụ ekwesịrị ịta ya bụ na ihe a bịaziri ebu iri akụ mgbe anyị na-ekwu ihe nji chọọ ịrụtụrụ ụfọdụ aka maka ndị ọ dị ọsịsọ ajebụ ine anyị fụ na ndị niile ahụ na-eme ụdị ihe a ewere nke a na-anaghị ejide ndị niile na-eji egbuo mmadụ maọbụ asa isi na ị ga-eji weta akwa mmadụ maọbụ weta ọbara maọbụ weta aka mmadụ na ihe ndị ọzọ niile ha ada anafere na ọ kara onye ha mma n'ihi were ọrụ aka na-ekpesi ekpere ike ewere ka ijide ọrụ aka jide eziokwu ka ị ghara ịbụ ọgaranya gịnị ka ya na-achọdo ịgba ụgbọala ịrụọ ụlọ ịnụọ nwaanyị ewe ihe ị gara na-eri ewe ihe ọzọ dị ọgaranya ọzọ dị na ya mana ụfọdụ ga-ewu ụdị ụgbọala Obiora na-agba ha chọọ ịgbaba ụdị nke onye isi ala na-agba na ọya na-ewuzi ọsị ya na mana owekwu ihe ọ na-alụ kedu ndụmọdụ a ga-enye ọkachasị ka a ga-esi gbochie ndụmọdụ a ga-enye ndị nwere ọrụ aka n'ezie ejizi ụzọ aghụghọ akpọrọ ugbu a sị na a na-eyi ọrụ enye n'ebe a na-enye ha ọrụ atọrọ kedu ihe a ga-agwabazi ndị mmadụ ka ha wee kefie ise na ọkachasị otu a bara na mba ụfọdụ ga na-achọ ọrụ ha ga-eji asị na ọ bụ ọrụ oge na ọrụ oge a na-ekwesịrị iwetaba ọrụ ka ọrụ wee bịa ọsịsọ ka e wee ike gbaa chụọ afọ ma ọ bụ mee ihe n'afọ ọ na-ebutezi na onye ọbụla kpọrọ gị kparara ịgbara jebe ị gaghị ajụzi ese kedu ihe a ga-agwa ndị ọrụ aka ịba ma ọ bụ ndị nwere ọrụ na-iji gbochi ntọrị na ogbugbu a na-egbuzi ndị mmadụ ugbu a nke izizi dịka ntị bụ na mbụ na ama nji mgbagbu yara ọgụ
maka na onye ọbụla megidere ihe ọbụla na-eme n'ụwa wee weta ọrụ aka na Chukwu ga-agọzi ya bụ onye maka inwetakwana ya bụ ọrụ aka dịrọ fecha mana dịka ị bụ onye ọrụ aka ọ kachasị ị nwere ebe ọbụla ị na-anọ maka na anyị ma na o nwere ndị ọrụ aka nwere ebe a na-anọ mana ndị ọrụ aka anụnwa ndị anụnwa dịka ndị na-eje enyere mmadụ aka hazi mmemme maọbụ ndị anụnwa na-ete mmadụ ihe n'iru onwe ihe a dị iche iche ndị anụnwa ihe anụnwa na-asị gị na afa na-ejebe mmadụ ka aje hazi onye ma ọ ka jeme nke a ma ọ ka je eme nke ọzọ ọha maka ọ dị nnọọ ka ọkazi njọ ọkacha ụmụ nwaanyị a na-atọkwa ụmụ nwoke ndị na-akwọ ụgbọala ndị na-akwado ụgbọala a na-eje eje njem a na-atụ ụmụ nwoke ndị anụnwa na-abụ ọ bụ na ị chọrọ ka ọ dị ka ọsịsọ ị chọrọ isi Enugu jebe Lagos igobili ebitere moto kwụọ ya ụgwọ o nwezi ka esi rụ n'ụzọ egbu onye bụ onye anara ya bụ onye ụgbọala alụ ya bụ ihe na-emecha kịta anyị ncha niile na-anụ ya ọkwa na igwe mgbasa ozi ka anyị nọ kwa ụbọchị ka anyị na-enweta ya bụ ihe mana dịka ị bụ onye ọrụ aka ị na-eje ebe dị iche iche maka na ị na-achụ ego na ị na-achụ Igbo biko ị chọrọ ibute ike nke izizi bụ onwe ka mmadụ si kpọọ gị n'ekwentị si gị na ọ bụ onye dị ụta na ọ chọrọ ka imeri ya ihe dị ụta biko kaba arụ fụ na ị marụ ya bụ onye ya bụ ihe ọ bụla ị nwere ike ịchọpụta gbasatara ya bụ onye jụọ ya afọ ya ịkpọrọ ya aka ebe je ịjụọ ya ebe obi kpọmkwem ya bụ ị nwere ike ịkpọ mmadụ ịbụọ maọbụ ịtọ jụgodị ya ma ha ma ebe dị ụta isi ha dịkwe na o nwere ọrụ ịchọtara ebe dị ụta ịghọtago ya bụ ọ bụrụ na ọrụ ga-eme gị isi na steeti ebe ị nọ jebe na steeti ọzọ biko ijebe ebe ị ga-aba ụgbọala gị na mmadụ soro hafu ụgbọala ịgba narụ nye bụ akara ụgbọala o nwezie ka isi ruo ebe ị na-eje ịkpọkpọkwa n'ekwentị maka na Chukwu mere ebere na ụmụ ihe anụnwa adịchago ọbụrụzi mgbe ọ ga-abụ ị na-eje n'ishi mana kịta anụnwa anyị afụgo ka ọnọdụ dị ndị oyibo na-asị na 21st century ekwentị dị iru ebe ahụ ị na-eje ị na-akpọ n'ekwentị si onye ọbụla ọ bụ gị na ya maọbụ onye ahụ ị gwara na ị na-apụ n'irugo ebe ị na-eje na sị nekwa ebe ị nọ ọ bụrụ na ijizi ezigbote igwe ị na-were ihe onyonyo maọbụ ịbụa isetu izikarị nye bụ onye ọ bụrụ na nke anụnwa na-asị gị vidiyo ị na-emetụ izikarị nye bụ onye ịghọta gị ihe anyị na-ekwu o nwezie ka isi zute nye bụ onye ahụ kpọrọ gị maọbụ onye ga-eduje gị na nke onye kpọrọ gị imekwa ofu inye ahụ i wetara ihe onyonyo see ogbugbo ebe okirikiri ebe ị nọ see ya n'ezitefu ya onwe ka o si binyekwe gị n'ụgbọala ọ bụrụ na n'ụgbọala ka a sị gị banye tupu eduche gị ebe ahụ ị na-werekwa nya bụ akara ụgbọala iweru ndị mepere nya bụ ụgbọala izigara onye ọbụla ị gwara ebe ị na-eje o nwezie ka isi ruo ebe a kpọmkwem ịkpọkwakwa onye nwe n'ekwentị si ya na-ekwenekwe n'irugo na si na ebe ị nọ iduzie ndị na okirikiri akara ebe ahụ kedu afọ ụgbọ ebe anụnwa na-eje ịba kịta anụnwa kedu akara ya iwetachi ihe a niile izikiri ya onye ahụ ị gwara ebe ị na-eje ka ọ ga-abụ onwe ka esi chọọ gị maọbụ na esi na ị ga-anata taa ma na-eche gị taa afọrọ gị taa amara ebe a ga-ejebe Obiora n'uche nke gị kedu ihe ị ga-agwa ndị ọrụ aka ndị maọbụ ndị ọkwọ ụgbọala na ọ bụ onye ọbụla na-achọ na mba ndị na-azụ ahịa a sị na ogwu mụta mgbaji okwu amụtala ya ezekịta apụrụ ndụmọdụ m na-enye ndị nwere ọrụ aka ma ndị na-akpọ ụgbọala na-eme ihe dị iche iche a na-akpọ bụ onye kpọọ gị n'igwe okwu si gị na ya chọrọ ka ị bịa rụọ ọrụ ya ọrụ ịmara onye ọwụ jukene ya biko na ya marakwa onye ịbụ onye ma onye nyere gị akara igwe ya ndị na-agbasa ozi site na nzikọrịta ozi oje na mmụọ onye ọbụla nwere ike nọ na mba ụwa kpọọ mmadụ ọ sị gị ya akwụghị ụgwọ na ihe ndị ọzọ kedu ka i si wee malụ ya ọ ya ka m na-agwa gị igwe ahụ o ji kpọọ gị imekwa ka onye ọzọ nọ gị nso wee malụ dịka Ajibo si wee na-ekwu maọbụ iduru mmadụ na-aga maọbụ iduru mmadụ sọ gị aga na ijeke ihe ya na ego maka na ndụ ka akụ a sị na agara ndụ paakụ onye ile erie ka
wepụ anya ukwu kpọlụ mmadụ na ego one mụ na onye a kwuru na m na-enye gị anya sị anya na-abọ ka ọ na-eche onwe unu nọ anya afụrọ nke afụrọ nke afụ ọkwakwa ihe kwuru ya nọ ka esi kwuo na a gara ndụ kpa ka onye ilo erie anyị ga-agbado anya a na-ekwu okwu nche ka anyị chebe onwe anyị nche dị were amamihe dị ka nduru maka na wee mara ihe ka agwụ maka na ọtụtụ ndị anyị ukwu asala isi a na-asụ isi n'udo ụka a na-asụ isi n'udo omenala mana ụka arụla anyị mana omenala arụla anyị na ime nke a gị kpọta mmadụ ekpuo ya ọbara ya nwụsa n'ala ọsachapụ ajọ chi gị niile ihe ya wee gawalụ gị agawalụ ha eburu ya n'isi emewe ya o nwere nke a sị na ọka ata na egbuo nkịta ịta ya ma ajị ma afọ ya ma nshi ya niile nwee ndị nke ribere nshi o nwere ihe ndị mmadụ ama mme ka e wee mee gịnị ka e wee kpata ego mana ebe ihe jọgburu dere chukwu nka maka na ọ na-ewetu ndụ ndị kwesịrị inwe ogologo ndụ wetuo ka anyị nwa bụ ndị na-eme ọrụ aka na-eme ihe dịgasị anya ka anyị gbado anya ma n'ụwa adịghịzilarị ka o wedịla anyị mma ọ dị mma ugbu a ọ dị m ka anyị ga na-atịkwa ya ọnụ wee na-aga mana ihe anyị ji ekwutere unu ihe atata bụ ka ife ise n'anya ịchọ iwe ego ịchọ igbochi gị o site na omume gị o site na ihe ị na-alụ ahịa ukwu adị na ma iwe ọlụ aka ma iwe ọlụ aka mmadụ akpọkwana gị afa ya asị gị na ihe ọbụla ị chọrọ ya akwụọ gị bịa mba tupu ije ihe fịa ise na atinyekwana ọlụ anyị ukwu n'ihe ọbụla ị na-eme ka ofe lọla alụ wee zuola anyị niile nri biko otu a bara na mbọ ma ọ bụ oge niile dị ugbu a ụwa wezi ka ọ dị ndị nne ndị nna ndị eze ọdịnala ndị niile bụ ndị ndu biko unu jikọrọ n'eziokwu wee na-aga na-akọwara ndị mmadụ na ndị ọgaranya ha na-afụta ugbu a n'afọ ha na ndị a na-alụ ihe niile unu jukene ka ha si bido ọ bụrụ na ha ji ọgwụ ego ha gwọrọ ọbụla ha were ndidi wee ọlụ aka na-alụsi ọlụ aka ha wee dị mma iwe ike isi na iwere ọlụ aka mana agwa ụfọdụ bụ ndị na-alụ ụgbọala ụfọdụ amụghị amụ alụ ụgbọala tata agaghị afọ onye ahụ bịasịa onye ọzọ agaghị abịa mana ọlụ gị dị mma ewe ndị ji ọlụ aka ugbu a ọlụ ha dị mma ha makwana ka ha sị na ndị na-ebute ha ọlụ si akpa were obi salịsalị n'ebe ha nọ jiri obi umeala agwa ha ndị ha na-azụ ndị ahịa okwu ha na ndị ahịa bụrụ dịka ụmụnne onye ahụ jesi ọkpọta onye ọzọ ọ bụ ya agba ọgwụ ahịa enweghị ihe ọzọ bụ ọgwụ ahịa na omume gị na ụma gị imere ekpezi ekpere gị a na-adọtasị ihe ọma na-abịara gị na ọ bụrụ na ọ bụ na enweghị ihe ị na-eme ị maghị ọlụ aka ịlụ ọlụ kama onye ahụ ga-butere gị ọlụ kama ọlụ ya ga-adị mma ọ bụrụ mmebi ka ọ na-emebi ụfọdụ ihe ha ọlụ si ya lụọ ọlụ gị ihe wa atọ n'aka ya kama ọ ga-edozi ụfọdụ kama ọ bụrụ na ọ ma ha asị gị kama ọ ga-asị gị na ya makwa mana ya ma onye ga-alụ ya ọ gaghị ekwu ya ihe mmechazi ndị mmadụ agbabala ya ọsọ oge ahụ jebe chọzie ebe ọ ga-agwọ ọgwụ ego na onye ga-ebu ya ego ị na-eme ụdị ihe dị otu a ewerekwa ebe ị ga-afụ ọgwụ ego a na-agwọ ọgwụ ego gị si gị n'aka na n'ọlụ aka gị na ka isi eme omume ma ndidi maka na ndị Igbo ma ihe gboo ndị nna nna ya ma ihe na-ekwu ya na-asị onye ndidi na-eri azụ ukpo mana ndị gbara ọfụ Igbo si na ndị onye ndidi adịghị afụzi ma ofu azụ nwanụ ma ọ bụ na nkịta were ndidi na-ere akpụkpọ gbara agba ụfọdụ na-asịzi na o wekarịa ndidi na ọ gaghị afụ ọ bụrụ ihe eji mkpọrọ wisi kama ha ya alụwa ọlụ alụba tụwa ọlụ atụwa tụwa ọlụ ebe na aka njọ chizi ya n'ilu maka na ịma ndị agba ọhụrụ a o nwere afa eji were na-abacha ụmụ ihe ọjọọ anụnwa a na-eme ọnadịzi nnọọ ka ọ na bụ ezigbo ihe ọnadịzi nnọọ ka ọ na bụ ezigbo ihe ebe a ka ọ nọ ka njọ maka na ị ga-afụ ịma na ihe anụnwa a na-agwa gị ọgwụ ego ọ bụrụ tata ka o bido owuwe na otego ori ọgwụ ego bido owuwe mana maka na igwe oje na mmụọ abatago na ya kọmputa abatago na ya atụgharịzie ya
abaya ya wu ya ewe dịka isi chikwo na otego ewe oge ọ ga-abụrụ ịfụ onye ọlụsị maọbụ onye were mkpọwa ahụ ofu aka ya na-adịghị mma mana o ji ego asị na o jigoro akwụkwọ ya gwọ ọgwụ ego na-ama na oge ahụ ụfọdụ ama na o nwere ike ọ bụrụ ọnwụ dị ya mana onye ahụ agba ego mgbọrọgwụ ego o wee kwesịrị ike maka na onye ngwụrọ ma onye isi na-ewe ego ugbu a mana owowezie ndidi na azụzi ya mana ụfọdụ a na-asị na o jigoro ahụ ya gbuo ọgwụ ego ihe ma asị na oji nke agwọ ọgwụ ego na oji nke agwọ ọgwụ agaghị ajụ ese ya bụ ndị nne na nna biko ụmụ dịka afa ụmụ unu ga na-akpọ maọbụ dịka ụmụ ihe ụmụ unu ga na-ekwu unu eche na ezigbo ihe ka ọ bụ maka na ewepụta anụnwa isi kwuo ya kịta anụnwa eji m n'aka na onwe ndị na-anụ ihe anụnwa na-asị gị na a na-atụ akwụkwọ maọbụ na a na-atụ ọrụ maka na ịnụgo ọtụtụ wee nụ ọrụ iche na ọrụ bara uru ka a na-arụ ị na-agbata ihe anụnwa iche na ọrụ bara uru ka a na-arụ ya bụ na o nwee afa dị iche iche ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa na-ada akpọ ihe ọjọọ a na-eme ị na-eche na ezigbo ihe ka ọ bụ maka na ebe ọ nọ ka njọ kịta anụnwa bụ a ga-apụta wee sị gị na ihe ọbụla wetara ego bụ ọrụ onye nwe ka a na-ekwuzi kịta ụfọdụ amadịrị wetara ego bụ ọrụ aja bụ ụfọdụ amara ihe ọ dị ka oge gboo ha ebidoro si na mmadụ egbuo n'ozu amaghị na ozu ka ha na-egbu n'ezie na ha isi onye nwa igbu ozu bụ na onye a gburu ozu were nke akwụọ ya ọzọ ya sị gị na o gbuo n'ozu ọ chọọ onye okpuo nke mmadụ o buru akwụ ya onye ha echezi na ya ga-adị ndụ ihe ikwu bụ ihe mere eme maka na mgbe ahụ ụgbọelu adịkabara n'ụgbọ mmiri bụ ihe dị o buru ego nke ya na-eje afịa onye nke ọzọ buru nke ya na-eje o gbuo onye nke ahụ tupu ya n'ime mmiri ha isi buru akwụ ya were buru akụ ya asị na ogbugo ozu na ha isi a na-etu ya oge ahụ ndị mmadụ aghọtara ihe na omerụ ka o kwuru ọ chụrụ ọzọ mana ọ ajụ ihe ka o merụ ka anyị kwụsịrị ịkwado ụmụaka nka asụsụ a na-enweghị isi nke bụ eziokwu obiọra ọzọkwa bụ dịka anyị si kwuo ndị nne na nna biko nụ anyị na-atụzi aka na nke ndị omenala ndị ime obodo na ndị ụka dị iche iche maka na ọ na-abụ onye jeche bata ama nduzi ihe nya bụ onye na-eme n'ebe ọ nọ mana nwoke o si batazie n'ime obodo efu ụmụ itorobịa niile abịa na bịa obute akpa osikapa obute akpa nka obute akpa nka eke a na-etu ya afa o mere mgbe ọ ga-abụ a na-etu ya afa tupu ị mara ihe na-eme efusie nọ ndị nze na ọzọ igwe obodo bụ ihe ga-asịsị kpata ya ka echie ya echichi ma ha amaghị ihe ọ na-eme o nwezi ka esi chie ya echichi ya na aja agwa ọ na-akpa wite ihe ọjọọ na-eme nke a bụ enyezie ya ikike ikwu n'obodo wee kwuo okwu maka na ọ bụghị onye chiri echichi efukebe nye bụ nsogbu dị ị ga-abata n'ụka amara ihe onye na-ahụ o nwere ọrụ aka sọsọ ihe ama bụkwa ụbọchị ọbụla ụka ọbụla ọ bịa bụrụ ụkwa na o ji bịa nke izu ụka gara aga ka o ji bịa nke ụzọ ụka na-enwetakwu ego onwe ka esi mebe ihe anụnwa na-asị gị na a na-eme harvest and bazaar akpọ ya n'isi oche enye ya chief luncher enye ya na-edowe ya n'isi oche ndị ụka amara ihe ọ na-arụ ọ dị mma ajebe ka anyị were na nkenke tupu maka mmadụ one na one ka anyị ga-anara okwu ọzọ dị ka ibe ya bụ ndị ọchịchị na ndị nọ n'ọkwa ị ga-afụ nwata gbachiri mbọ ike nne na nna ya taa afụ zụọ ha n'akwụkwọ ọgwụ akwụkwọ gụsa ya ọfụma ị gaghị afụ ndị ọchịchị ga-abịa kwado ya ị ga-afụ onye nkụzi na-akụzi ọfụma nọ n'obodo n'ime obodo ndị na-alụ ọrụ ọfụma agaghị eto ya ma ebunye ya akara ntụrụ ugo mana onye ọbụla na-ezuzu ezuzu dịka isi kwuo ọ bụrụ ya ka a chịkọtara ọnụ bịa ihe ya ntụnye ya ọkwa maka na ọ na-eko ihe ndị ọzọ na nkenke kedu ihe ị ga-agwa ndị ọchịchị gbasara ndị na-alụ ọrụ ọma n'ime obodo ndị na-alụ ọrụ ọma ndị ụmụaka na-jisi mba ike ọ dịka nke na-amụ ọrụ mụta ọrụ nke na-agụ akwụkwọ gụta akwụkwọ tụrụ ugo agaghị akwado ya ọ bụrụ ndị ọzọ ka a ga-akwado na nkenke tupu anyị ewebere okwu maka na ị ga-afụ nwatakịrị jere akwụkwọ jiri ezigbote asambodo wee pụta ntụrụ ugo na-efọ afụ na o mere ọfụma agbachi ya nkịtị ya bụ onye a na-agarị n'ibieri aka na ọ na-achọ mana ị ga-afụ ihe anụnwa na-asị gị na a na-eme
ihe onyonyo na etuku na ofu ebe na-akọghịrị ọnwa ịtọ onwezie ka fasisi ebe ha pụta eburu ụgbọala nke abụnye ha ndị oringo sọsọ ndị oringo ka a ewere ụlọ nye ha ewere ọkwa nke a nye ha mana nye bụ onye jeru ụlọ akwụkwọ pụta bie ndụ ọma mma agbacha onye ahụ nkịtị ọ na-ata afụfụ ya bụ ndị mmanụ na-emekwanụ ka ha gbaa ezigbo mbọ wee pụta ihe dị mma n'obodo kedụzi ka isi akụziri ndị a kezi ka isi eti ndị ahụ aka n'obi fa mebe ọfụma onye nkụzi tuku ebe otuku na-abịa akwụkwọ mgbe o kwesịrị ịbịa akwụkwọ na-ekụziri ụmụ akwụkwọ mgbe o kwesịrị ịkụziri ha na-eme ihe o kwesịrị ime dịka onye nkụzi arapịa kwụkwa n'ihi ụgwọ ọnwa n'oge onye ụfọdụ bụ ndị na-alụ ọrụ ugbo n'obodo na-eme ihe na-edozi obodo agbachifu ha nkịtị. Enwere ife m nwere ikwu maka ndị gosiri akwụkwọ ndị kwesịrị ihe nwere isi a na-emepụta ọrụ na-arafụ n'anya dịka m kwuru na mbụ na ugwu mmụta mgbaju ka ntara ejikọta akwụrụ onye nwekwara na akwụkwọ ọ bụrụ na n'iyi ihe ahụ etinye gị n'ime ịmụtalụ dị mma were akọ na uche gị chọọ ihe ị ga-emebe ya bụ ihe mee ya ka ọ dị iche ka o kwesị ekwesị ma mma n'anya dị iche na ihe nke ndị ọzọ na-eme ka m were mmadụ one na ole tupu anyị abanye n'ihe ọzọ anyị were ọ bụrụ na ị chọrọ ịchọ n'okwu tinye ozi ọnụ n'okwu ugbu a mmadụ one na ole ka anyị ga-ewere mee ka nkịta anyị chọrọ nnọọ ka anyị kpada ya akpada ka iwepụ anya na alụ 09097711009 ma 09023111009 ma 07050791009 gwa m afa gị na ebe isi akpọ ka email ngwa gaa n'iru nwanne ọ dịrọzi n'obodo anyị mmadụ ga-anọ n'ike a na-akpọ nke isii ancestry wee chọwa ka ya nwee ego nwee ihe a na-ekwesịrị inwe mgbe ọ na-erugo nke ebe ebe na-akpọ etinye onye na-etinye ya achọcha ihe niile garị ya mgbe ọ na-enwebe mba ọgba mgbe ọ na-enwebe ihe o mere mana ọ chọkochi na ezinụlọ anyị n'anya nwa ga-ahụ nwere ihe ọ dọpụta ekwe oke ijite ego ọhụrụ ihuru ya banye n'ọrụ aka isi aka ihe ị ga-eme na-ebute ego ihe ndị okpukpere ọbụla n'ala abịa na-eti ndị okpukperechi ndị nka emume anyị ya na ndị omenala ndị ụka bịa onye anyị mana ihe ọ na-eme ego nke ndị obodo akpọ yahoo eweru mgbe ọbụla akpọ ya ọ bịaghị 1 million naira 5 million naira ọ na-enye ya niile ebe ọ ma ka ihe a na-ajụkwa ya ka ebe isi akpata ego onye jere obodo oyibo ọnwa ịtọ ọyọ ọnata o buru ude ego anata ya na-emekasị ya omekasịcha ya si ihe dị mma na ihe adịgo mma ndị obodo ndị ngwa daalụ nwanne ka ndị ọzọ tinye ọnụ ka onye ọzọ tinye ọnụ na onye ọbụla mara ihe kwesịrị ime mewe ya ndị etinye gbawa mbọ na-eji akpọ ihe ọjọọ ọ bụla akpọ ihe ọjọọ nke ga-adị mma daalụ ka m kwere onye ọzọ gwa m afọ gị na ebe isi akpọ ekele gị nwanne bee ya nkenke a na-ekene ndị nsogbu akpatata ya ụfọdụ akwụkwọ ndị ọchịchị anyị ma nne na nna ebe ndị ọchịchị si akpata bụ mmadụ ga-agata ụlọ akwụkwọ ọ ga-abụ na mmejupụta ya rere ana tupu ọ gawa ụlọ akwụkwọ ahụ ọ ga-nwere ọrụ ọ pụtara na-agwụgharị nke ndị so ga ejiwe achọ ịpụ problem ngwa daalụ ego daalụ ọ dị mma maka ihe anyị wegasị ebe anyị ga-apịachizi obi ọra kene ndị Igbo ka anyị pịachie ọsịsọ na oge ọ ga-asịgoro anyị kwarapụ Igbo bụ Igbo biko ndụmọdụ ka m na-enye onye ọbụla ọ bụrụ sọ ndị na-eto eto ma ndị nne na nna ọ dị mma ka anyị jisi ike kwado
imegide alụrụ anyị ihe ọbụla na-adịrọ mma anyị ma ndị nke ụmụ ha na-agbapụ n'abalị ọrụ ụtụtụ abata ekpolo ego bụ ụmụ nwaanyị biko alụkwụsị daalụ alụkwụsị ọ dị mma biko ndị ebe anyị otu a ka anyị ga-esi wee dọbiri ya mana anyị ga na-atị okwu ọnụ onye ọbụla fie isi n'anya ugbu a ị na-alụ ọrụ akpọọ gị onye na-ama akpọ gị maọbụ onye magoro kpọọ gị fie isi n'anya mara ka gị na ndị mmadụ si emekọ ọ bụrụ na ị na-eme ajọ ihe mara na ọkwụrụ na-aga fịamfịam na anyị na-aga na fịamfịam na afịa ọ bụrụ na enu ụwa afọrọ gị eze n'igwe fụrụ gị ga-atarịrị afụfụ ewekwa ebe ị ga-eme alụ ka ị nafere ị ga-ata afụfụ ya bụ onye ọbụla debe aka ya chi iwere ihe ị na-eme gbebe ekpere ike jisie ike chukwu kere gị na chi nke gị na idebe aka ọcha were obi sarasara n'ebe mmadụ ibe gị nọ na-agbanyekwara ndị mmadụ ya ihe a na-agara gị nke ọma ọ ga-adị nwoke madịrị nwaanyị mma jekiri ihe niile nke anyị mere anyị nọ na Kpakpando TV na Facebook ka ọ dịrị nwoke madịrị nwaanyị mma Chineke gozie ndị Igbo ewe ihe gbara ọkpụrụkpụ anyị chọrọ ime ugbu a ya bụ ha bịa n'akara 9.9 anyị bịa site azụ nwanne ifu uru ana m abịa bụ Chizzy.